Otodini Jesu. Tata woka nke iri abụọ n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ CY na Loretta Ogunne ya na-enye Chineke ekene maka ọdịmma ya n'isi ezinụlọ ha, were na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ezinụlọ ha na-aga n'iru. Ezinụlọ Amuchie na-ayọ ka ihe o si na site n'ụfọdụ na ezinụlọ ya bụ n'obi ka Chineke mezuwere ha ya. Ezinụlọ Amuchie na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya na ebere ya ka ọ na-edeta n'isi nwa nwa ha Ezira Omole, ka ngọzi Chineke bịakwasịkwa n'isi ya. Emmanuel Obiora na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya na ebere ya n'isi Mike Ezeagwula, Kingsley Ụba na Ibe Okoye. Paul Amuchie na-ayọ maka ihe CY na Loretta Ogunne ya ihe ha bụ n'obi. Emmanuel Obiora na-ayọ ka ngọzi Chineke na amara ya na ọdịmma ya bịa n'isi ezinụlọ CY na Loretta Ogunne ya na ezinụlọ ya. Paul Amuchie na-enye Chineke ekene maka ngọzi ya n'isi onye isi anyị Fada Umeobi, onye nke na-elota mgbe eji were mụọ ya Ọgọst 16, were na-emekwa mmemme mgbe eji wee chi ya ụkọchukwu Ọgọst 18, ka Chineke na-abawanye amara ya n'isi ya. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Prọfesọ Fidelis Amuchie. Nne na nna Ikemdị na Chinwoko na ndị ezinụlọ dị na nwoke niile na-ayọkwa maka mkpụrụ obi Ikemdị na Chinwoko. Fidelia Nna Chetam na-ayọ maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Godfrey na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa nwoke Valentine Izuchukwu Chuke, arọ abụọ a na-elote mgbe o ji wee rapụ ụwa nke a. Bon Davis Ofegbu na-ayọ maka mkpụrụ obi nwa ya nwoke Ibe Akalam Hamilton Ofegbu na Susanna Chinyere Ofegbu. Mike na Ifeoma Nkwọcha na-ayọ maka mkpụrụ obi Margaret Mary Onyia Nwagbo. Boni Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke onye nke ọ tọrọ, younger brother ya, onye nke nwụrụ na ọnwa Ọgọst na mkpụrụ abalị 4, na-ayọkwa maka mkpụrụ obi nke mamụ ya kwa nke rapụrụ ụbọchị Ọgọst dị na mkpụrụ abalị 15. Emmanuel Obiora na-ayọ maka mkpụrụ obi Christopher Chidi Okafọ, onye nke nwụrụ n'ọnwa Julaị anụnwa nke a ga-eni na Satọde anụnwa na-abịa n'ebe a.
Bọni Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Damian ihe a na-achọ Ezechukwu. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Damian Ezechukwu na Rita Ezechukwu. Tony na Ima Ike na-ayọkọ maka mkpụrụ obi Damian Ezechukwu na Rita Ezechukwu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ Fada Ken Ugwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Speaking book, hymn 77. Hymn 77. Chineke, anyị na-abịa taa. Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne m na Chineke, otito dịrị Jesu Kristi. Unu bọọla chie. N'ụzọ pụrụ iche, anyị na-ekele Chukwu onye mere anyị pụrụ n'ụbọchị tata n'agbanyeghị ihe dakwasara anyị n'ụdị mmiri ozuzo na ihe ndị ọzọ nọ n'ime ya, mana Chineke chekwabara anyị mee ka anyị niile zukọta n'ụlọ nsọ ya n'izu ụka iri-na-abụọ. N'ụbọchị tata, ekpere anyị bụ ka amara Chineke, ka okwukwe bụ onyinye nke o nyere anyị na-amụbanye, ikwusi ike na ihe anyị kwere, ikwusi ike n'iso Chineke. Iji kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia nke a, ka ịhụnata n'isi, ka anyị nyochaa na akọ na uche anyị yọọ Chineke mgbaghara. Ekwupụta m ngwa Chineke ji ike niile.
Ka Chineke ji ike niile mere anyị ebere, mgbaghara anyị njọ anyị ga, ma duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, ị kwadoro ihe ọma na-anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko, hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị. Mee ka anyị hụ gị n'anya n'ihe niile, hụkwa gị n'anya karịchaa ihe niile, ka anyị wee bịaruo n'aṅụrị nke ị kwadoro anyị, nke karịrị uche mmadụ nghọta, site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze, ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu
site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Azaya. Lee ihe onye nwe anyị kwuru, na-enwe ihe ọma, kwụba aka gị ọtọ, n'ihi na mgbapụta abịala nso. O ruole mgbe m ga-egosi ikpe nkwụmọtọ m. Ndị mba ọzọ ahụ rapara n'ahụ onye nwe anyị wee na-efe ya. Ndị hụrụ aha onye nwe anyị n'anya wee ghọọ ụmụ odibo ya, ndị na-ewepụ aka n'imere ụbọchị izu ike, bịakwa jidesi ike aka n'ọgbụgba ndụ m. Ọ bụ ndị a ka m ga-akpọlite n'ugwu nsọ m, bịakwa mee ka ọṅụ ju ha obi n'ụlọ ekpere m. Aga m anabata àjà nsure ọkụ na àjà ọbụla ha na-achụ n'ebe nchụàjà m, n'ihi na a ga-akpọ ụlọ m ụlọ ekpere maka mmadụ niile. Okwu nke osekpụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too, ka mba niile too gị, o Chineke, ka mba niile too, ka mba niile too gị, o Chineke, ka mba niile too, ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka Chineke mere anyị ebere, gọzie anyị. Ya mere ka ihu ya chakwasị anyị, ka e wee mata ụzọ gị n'ụwa, ka mba niile wee mara mgbapụta gị. Azịza. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Too gị, Chineke, ka mba niile too gị. Ka obodo niile wulite elu n'ọṅụ, bịakwa nwee obi aṅụrị, n'ihi na ịkwụbara aka gị ọtọ wee na-achị mba niile. Ọ bụ gị na-eduzi mba niile dị n'ụwa. Azịza. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too, ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Chineke m, ka mmadụ niile too gị, ka mmadụ niile too gị. Ka Chineke gọzie anyị, ka akụkụ ụwa niile sọpụrụ ya. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too, ka mba niile too gị, o Chineke, ka mba niile, ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị, ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị nsọ degara ndị Rom.
unu bụ ndị mba ọzọ ka m na-agwa okwu a, ebe nwa onwe m bụ onye ozi nke ndị mba ọzọ, ana m eji ọrụ ije ozi ekenyere m akpa nganga, n'ihi na enwere m olileanya na ma eleghị anya apụrụ m isite n'ụzọ a kpasuo ekworo ụfọdụ ndị Juu, ka esite n'ekworo ha zọpụta ụfọdụ n'ime ha. N'ihi na ọ bụrụ na ọjụjụ a jụrụ ha mere ka Chineke n'ụwa dịkwa na mma ọzọ, mkpọbata ha ọ ga-adị aṅaa? Ọ ga-adị ka isi na ndị nwụrụ anwụ enweta ndụ ọzọ. Amara Chineke nyere n'oku ọ kpọrọ enweghị ike ịlaghachi azụ. Ya nye mmadụ onyinye maọbụ họrọ mmadụ, ọ dịghị eme ya nchegha. Dịka unu onwe unu ndị mba ọzọ si gbanwoo, ghara ịbụzi ndị na-enupụrụ Chineke isi, bịakwa n'oge ugbu a bụrụ ndị na-eri uru amara n'ihi ịnụpụ isi nke ndị Juu. Emechaa, otu ahụkwa ka ndị a na-enupụ isi n'oge ugbu a sọsọ n'ihi amara emere unu ga-esi erite uru amara. Chineke tụrụ mmadụ dum mkpọrọ n'ime ekweghị ekwe ha, ka o wee mere ha niile ebere. Okwu nke osebụlụ ụwa. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. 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 Okwu Chineke ghọrọ mmadụ wee binyere anyị, onyere ndị niile nabatara ya ike ihu mụ Chineke. Hallelujah. Hallelujah. Halle, halle, hallelujah. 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 Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Jesu hapụrụ Genesaret gaa n'ebe ọzọ dị obodo Taya na Saịdọn nso. N'ebe ahụ, otu nwanyị onye Kena bi n'obodo ahụ bịakwutere Jesu rịọ ya sị, onye nwe m, nwa David, biko mere m ebere. Ada m nwanyị nwere ajọ mmụọ n'ime ya nke na-esogbu ya oge niile. Ma Jesu egheghị nwanyị ahụ ọnụ, ọ gbara ya nkịtị. Emesịa, ndị ụmụazụ ya bịakwutere ya rịọ ya sị ya, chụla nwanyị a, lee ka o si esogharị anyị na-enye anyị nsogbu site na arịrịọ ya. Jesu sịrị nwanyị ahụ, ezitere m naanị nyere ndị Juu aka,
ndị bụ atụrụ furu efu nke Izrel. Ma nwaanyị a bịara daa n'ụkwụ Jesu rịọ ya arịrịọ sị ya, onye nwe m, nyere m aka. Jesu zara ya sị ya, o zighị ezi na a ga-ewere nri ụmụntakịrị tụpụrụ nkịta. Nwaanyị ahụ zara ya sị, ọ bụ eziokwu onye nwe m, ma a na-ekwekọ ka ụmụ nkịta nọ n'okpuru oche nri rie nri nke na-esi n'elu oche nri ahụ daa n'ala. Jesu zara ya sị ya, nwaanyị, okwe gị dị ukwuu, laa, emerela gị ihe ị na-arịọ. N'otu oge ahụ a gwọrọ ada ya. Ozi ọma nke osepụ ụwa. Otuto dịrị Jesu Kristi. Ndị otu Kristi, n'okwu anyị anyị ga na-agwa ya ụgwa Igbo na Bekee, so na atụkwana m okwute. Mana obi dị m aṅụrị. I'm so happy to have this opportunity. Fada na-achị parish anyị, Fada Jude, ohere o nyere m ịbịa nọnyere ụnụ. Mụrụ na-ekpekọrịta ekpere na aja misa. Ọ na-anụ m ọkụ n'obi kemgbe m bịakwara n'ala Los Angeles, mana ihe ekworo gaa ihe na ihe ahụrụ ebe a gara mgbe ụfọdụ na-awụ otu, so ọwụ ya mere ọtụtụ mgbe enweghị m ike ịbịa nọnyere ụnụ, mana ọ dị m n'obi na anụkwa m ọkụ n'obi, so ọrụ ihe o ji jupụta m aṅụrị na enwere opportunity ụbọchị nke taata ịbịa nọnyere ụnụ. Parish in the Holy Name of Jesus, Catholic Parish, not very close to St. Eugene here. And I'm happy that Nandi Father Kochuku Bera Iletem Yokwa Hasina Biko, Kaibia, Diakworo Munani, Ajamisa, and St. Eugene, how Kwerekwe Soron Werebia, Father Kegwarani, Ozioma, Father Isaac na-agụ akwụkwọ nọkwa na mission na Rome, so wee sị ka ọ bịa nọnyere anyị n'oge sọma dị ugbu a. So Father Isaac nọ, and the father calls on Father Chrysanthus Ugoji. Father Chrysanthus, we're all classmates and colleagues. Ya na onwe ya na-agụ akwụkwọ na mahadum na Boston ebe ọ na-eme law, masters ya na doctorate. So Father Chrysanthus, welcome to Los Angeles. To the community, ụmụnne na ụmụnne anyị ndị Igbo na St. Eugene. Amen. Ndị be anyị, obi ọrụkwa ụnụ mma unu nwere okwukwe. You have faith. So I want to join you say, are you a man of faith, a woman of faith? Na ị nọ n'ụlọ ụka n'ụbọchị nke taata, ị ga-asị, yes I am. Ị ga-asị, enwere m okwukwe. Unu nwekwara okwukwe. Okwu nke na olunu kara aka, o siri ike. Okwukwe m dị n'ime gị, nwa atụrụ Chineke. Okwukwe m dị n'ime gị, onye na-eme mma. Okwukwe m dị n'ime gị, nwa atụrụ Chineke. Okwukwe m dị n'ime gị, onye. Okwukwe m dị n'ime gị, nwa atụrụ Chineke. Okwukwe m dị n'ime gị, onye na-enye ndụ. Okwukwe m dị n'ime gị, nwa atụrụ Chineke. Okwukwe m dị n'ime gị, onye na-eme mma. Okwukwe dị n'ime gị, onye
na-edeje okwukwe ndị n'ime gị nwa atụrụ Chineke okwukwe ndị n'ime gị onye na-eme mma okwukwe ndị n'ime gị onye na-eme mma okwukwe ndị n'ime gị nwa atụrụ Chineke okwukwe ndị n'ime gị onye na-edeje okwukwe ndị n'ime gị nwa atụrụ Chineke okwukwe ndị n'ime gị onye na-eme mma. Amen. Amen. God is good. And all the time. Nwa ka anyị gbarie n'ihe a gbarie. Ka anyị gbarie na okwu a bụ okwukwe otegwe anyị nụọra ya. Anybody from the time you got consciousness of okwukwe gị na ofufe gị ka ị nụọrọ okwu ahụ bụ okwukwe. Eji m n'aka na ọtụtụ n'ime anyị ka ga-elote katikizim anyị gbajụ gịnị bụ okwukwe? Ụfọdụ ka lotere ya, ụfọdụ mụ na-atafu onye na bọga na US. Onyinye mmụọ Chukwu ji eme gịnị? It's a free gift. Onyinye mmadụ na-enye mmadụ ibe ya n'ihi na ọ hụrụ ya n'anya. Mana e nwere ihe o kwuru nye ya onyinye ahụ. Ihe o kwuru nye ya onyinye ahụ iji tụnye uche, iji kwere, iji tụkwasị obi sie ike na ihe Chukwu na-egosi na ọtụtụ mgbe ihe anyị na-eche n'isi anyị, nghọta anyị ihe bụ okwukwe wụ na bekee so romanticized ideology, okwukwe nke na-atọ ụtọ, nke na-enye obi aṅụrị, nke ahụ na-egosi na ihe ahụ niile yọrọ Chineke na ọ na-emezi ya otu ahụ isi chọọ ya ka o si eme. You are in control of your life, of your affairs, of your situation. Ihe na-eme okirike gị dị gị obi mma. Agaghị m asị gị na nke ahụ awụghị okwukwe, mana ihe m ga-akụziri anyị tata bụ ihe akwụkwọ nsọ gosiri anyị, nkụzi dị nwe na Jesu Kristi nyere anyị gbasara okwukwe nke ahụ nke nọrọ ahụ. Andọkwanụ nke ahụ mgbe uche anyị na-eruche ha na ya, ọwụ ya ka anyị ji adapụ dalaga tinye isi na ihe ọzọ na-awụghị ya ni. Ọtụtụ mgbe na akwụkwọ nsọ dị nwe na Jesu Kristi gwara ụmụazị ya, unu wụrụ ndị obere okwukwe. N'ụdị ọzọ ụkwa dị nwe n'isi na enweghị ihe unu chi, enwe okwukwe unu nwere. Mana olee ihe ọ pụtara n'akụkọ a kọrọ anyị tata n'ozi ọma? And nke bụ eziokwu wụ, even around us now, before us, we are experiencing the circumstance that helps to bring to life kwalite onyinye ahụ nyere anyị okwukwe ya dị ndụ. Ọkwa storm ka efukasịrị na mmiri ga-ezo na ihe ndị ọzọ. Mmiri ahụ makwa na-ezo. E nwere ndị na-anọghị nga taa, na-anọghị n'ụlọ nsọ Chukwu ebe ha kwesịrị ịnọ n'ihi ihe a. Ọwụwụ judgment. Mana we are being realistic na nke a na-eme ugbu a, that you are here for whatever reason. There was some level of difficulty that you overcame to be here this afternoon. Some nke mmadụ na-ahụ anya, some nke naanị gị ma, even some nke gụọ n'onwe gị na-adịghị conscious of. But the enthusiasm, obi ịnụ ọkụ ị nwere to stay with the Lord, to come to the Lord, to fellowship in the house of God, were an act of faith. You overcame some obstacle to be here. That is an act of faith. Nkụzi anyị tata site na akụkọ a n'ozi ọma na-agwa anyị
okwukwe awụghị ihe na-ewetara anyị ọtụtụ ngọzi n'aka Chineke. Gekwenụ ntị ọfụma, kọrọ ebe a ka ndị otu Kristi na-adaghị. Okwukwe awụghị ihe ọwụ na bekee asọwụ a necessary condition sine qua non iji nata ngọzi na amara nke Chineke, iji mee ka ihe gaziere gị ọfụma, iji mee ka ihe ahụ ị na-ayọ dị otu ahụ isi were yọọ ya. Ọwụghị okwukwe, ọwụghị ihe ọ na-arụrụ anyị. Now God can answer your prayer, mezoro gị, duzie gị, gbaziere gị, maka na iwe onye okwukwe. Mana ọwụghị ihe awụ ya wụ the core, the beam of faith. Okwukwe na-enyere anyị aka to draw closer to God, ịbịa Chineke nso, and stay closer to God, ịnọgide n'ime Chineke. Ịbịa Chineke nso, nọgidekwe n'ime Chineke. There are two things. Maka ọtụtụ mgbe we get excited ọkpụkpọ Chineke, maybe in a parish, one ministry or another, or one leadership service or another. You excited again here, again like against now we have a Chineke na akpọ gị giza. Mana ngwa ngwa ịbịaruru Chineke nso, gị were hụ other realities. In other words, ihe ntụmadị ọtụtụ n'ime ha anyị hụrụ tata na akwụkwọ nsọ, ihe ntụmadị na-eso onye na-eso ụzọ Chineke. Ihe na-aga na otu esi were chọọ ya. Ihe ndị ahụ ụfọdụ n'ime ha na-afụ ụfụ, ụfọdụ n'ime ha na-arụ ezigbote ahụ. You have to deal with another human persons. Dịka otu esi eme na akwụkwọ nsọ tata. Mgbe ahụ gị ekoja ọsọ ahụ ijikwara efebute n'ime Chineke, gị were akwụkwọ ọsọ ahụ mee gịnị? Fepụ ha. Fepụ. We call it loss of faith or lack of faith. One of the examples, the aftermath of this COVID-19, I need sort of witness here. As they said, it have changed life, changed world as we know it. Especially na ihe gbasara okwukwe, na-enwe extraordinary difficulty to be restored to what was before. Ga-ahụta ihe ahụ n'ọwụ okwukwe na-agbala ahụ. Now, the real challenge is there. Yawu difficulty nọ nga ahụ. Yawu obstacle ahụ nọ nga ahụ. There is no denial that na ihe ara n'ahụ, mana ọwụ the ability to let ourselves to stay on course, ịnọgide, yawu to bring our faith to action. So ọtụtụ ihe na-emenụ na ndụ anyị dịka ndị otu Kristi, ụfọdụ n'ime ha ọ danye otu anyị si chọọ ya, anyị klemụrụ, anyị nagide na ọnwụ n'ihe okwukwe, mana ụfọdụ dagharịa na-awụghị otu anyị si were chọọ ya, anyị hụ izi anyị jiri agbalaga ma mewe ihe ọzọ na-awụghị uche Chineke. N'ozi ọma, ihe ntụmadị mere, unexpected, ihe ụfụ n'ụzọ dị iche iche, n'ụzọ pụrụ iche. Nke mbụ, dị nwe Jesu Kristi gawa n'obodo Sidon, o kwesịghị ịga nga. Anyị matara nke a site n'ihe onye onwe ya kwuru, dị nwe Jesu Kristi kwuru ya, o kwesịghị ịga nga ahụ. Ihe ahụ wụọ ndị na-ekwenyeghị na bekee they call the pagan, the unbelievers. Ma dị nwe Jesu Kristi gara kpụrụ maazị ya gawa ruo nga ahụ unexpected, wee continue na-eme onye ha na-atụwa ha anya, nwaanyị onye obodo na-ekwesịghị ịma dị nwere Jesu Kristi, na-ekwesịghị ịma onye ọwụ, na-ekwesịghị ịma ihe ọ dị capable of, were bịakwute ya n'ihi ihe mkpagbu, ihe gbasara ọnwụnwa ya nwaanyị, nke gosipụtakwara
the bond, the strength of the bond nne na ụmụ na-enwe. Na ya ga-aga ebe ahụ. Ọ bụ ihe nwaanyị ahụ n'onwe ya hụrụ dị nwere chọrọ ịkụziri anyị ka anyị ga-agbasa ụkwụ n'ụbọchị taata. Dị nwere nke o ji wuru Chukwu amaara ala ihe ga-eme otu o si ga-apụta, amaara ala obi nwaanyị ya even karịa otu nwaanyị si mara obi nke ya onwe ya. Nwaanyị ahụ amadịghị na okwukwe ya siri ụdị ike ahụ, mana di nwere hapụrụ nature to unfold itself ka o jie onwe ya n'ihi ọ ga-akụziri anyị ihe anyị kwesịrị ịmata in our own followership n'ụzọ nke Chukwu anyị na-eso. Na nke mbụ, first obstacle, first hardship, ihe ntụmadị. O doro onye ọbụla anya na mgbe nwaanyị a na-abịakwute di nwere Jesu Kristi, she had expectation. E nwere ihe o chere, e nwere ihe kwaghị na-abịa. And all of us, as far as you're an adult, you have your expectations, either of people or of situations. And all when disappointments come from these expectations not being met, all mgbe ahụ ka ị ga-ama na ihu onye kwere ekwe ma ọ bụ na ihu onye kwere ekwe. Ya ma ọ na-akpọ ha di nwere Jesu Kristi, na-akpọ ya ọ mara na eziokwu eziokwu, olu ya ruru di nwere ntị. Mana lee ihe akwụkwọ nsọ gwara anyị, di nwere gbachi ya nkịtị. She was ignored. Naanị ebe ahụ mgbe m na-reflect, na-atụgharị uche, see how many times, ọtụtụ n'ime ndụ m, I have missed God's grace because now I judged that I was ignored. Ignored. Not long ago, one of my parishioners was mad because us locally them when I went here on as a response. Yeah, she felt ignored. Now, in fact, no, otherwise, now, outside the grace na all happen a parish. Makana pastor, you may ignore. And the key was your I know what it hurts of being ignored, being treated like you don't exist. Didn't I want it's on na why is him Father Biko? Like she does not exist. And it can be both ways. It can destroy your self-worth. The way you have seen yourself when you are being ignored, especially from where you are very certain and very expectant that rejection will not come from. Maya was not a superwoman. I would not, for the sake of the gospel, say Wanya had extraordinary grace. No, he was as human, as fallen as you and I, but she was present to the gift of faith. Oh, without even knowing no one. I also with wise. She stayed on. Yeah, no, after being ignored. The second hurdle. I am wrong. Jesus Christ okirikiri kwesịrị iwu ndị ga-enye aka na-akpọkọlata ndị mmadụ and bring them to Jesus. Maka na ha onwe ha ma onye dị nwe n'ụwa, at least na the prophecy na Messiah na-abịa, ha awụ ndị akpọrọ ka ha wụrụ maazị na ha mara na dị nwe bịara fụọ ịzọpụta onye ọbụla. So the expectation na ndị gbara okirikiri ga-awụ ndị ga-enye aka na-akpakọlata mmadụ na-bring onye ọbụla together ịkpọtara ha Chineke. But the ihe ọ nụrụ ndị disciple na-agwa dị nwe Jesu Kristi, dị nwe biko kpọpụ nwaanyị, ekwedịla ka ọ bịa nso nwee ihe o kwesịrị ịbịa ga-eme. This is not a place for her. Ụdị ya ụmụ ụdị ndị a chọrọ nga. This is beginning to sound familiar for some of us na nzukọ in our community. Some of us are supposed to be
pillars and ladder upon which people will climb to approach Jesus. Mana ayaba wena uro hindi ba na ba osheloko. People who disperse and pursue people and push people and destroy whatever God has placed for the unity of a community. And the quotation here, move for the honor issue. Not very close to the church. The apostles were guilty of the same. They were gingering Jesus to dismiss the woman. And you know what? She heard it. Honoring. One of my parishioners left a very beautiful ministry I was part of for the past 20-something years in a parish. And she left and she called me the other day and said, Father, it's so painful I have to leave the ministry because now she walked in where they were gossiping about her. The members didn't care about and he had a but that one said, quiet again, control your tongue because he can kill, he can destroy. The apostles, their words would have destroyed this woman. But Apostle said, she stayed. Why? She knew what she was looking for. She knew why she was there. You have lost the bearing. That's part of the genesis of the problems. Even some families, some couples, this dissolution of families and marriages that are happening today. When some of them come to me and I sit down to look at the issue at a point and see, what is the problem? Any of you, when you catch the reason why you love each other in the first place, and we can go back to the roots. We do that for faith as well. Why are you a Christian? And why are you still a Christian? Las Vegas show for you. This woman has experienced heartache in the hands of God draw closer to Jesus Christ. The word of God says she stayed. And the third hurdle, where he was revisiting his own commission. Now, Uzi is to the lost tribe of Israel. You are not needed here, you are not wanted, and you are not welcome. Does it sound familiar? Would you mind a Sunday Madam Wofodo? No Lord Shineke. Ebaini na young Maka Zopota. She heard it, and the word of God said, she stayed. Jesus would have the last one. Expression of Jesus Christ in the expression of the time, of the era. Hana waka na opijigoshina ihe di cheno. You are different, we are different. Ihe di right. And I'm very, very sure, humanly speaking, even one year no where before guy Jahan, no na agree choga Jesus Christ. I'm a woman that say, you should have been my hindrance.
And imagine that no better, even now, is what she was experiencing. Unu ghọta ihe okwukwe wụ. Mana ihe ọ zara dị nwenụ Jesu Kristi bụ ihe gosi na okwukwe nwaanyị a dị ndụ. Is a living faith, an active faith. Is a living faith. Cannot say when I accept my position. Mana even in my situation, this is a profession of faith. Jealousy na obi ofu na obi mwute na mebu na ihe niile nọ na ya. Because when you don't believe that whatever you have, whatever is around you, is enough for you. Now God, Chineke, to that extent that you deserve that good and it's enough just for you. I have been but to concentrate on ourselves. All we hear is an act of faith. Because you have lost your faith or you're lacking faith. Always in the one of course, all fine. Lenu mazia kadima no se ha mgbe gara aga okwukwe unu dị ntakịrị ka nwaanyị a na-atụwa ha anya, nwaanyị onye ọbụla kọchọrọ, nwaanyị onye ọbụla kwapụrụ, nwaanyị onye ọbụla si na enweghị isi. Ozi nwaanyị ahụ onye kụziere ha ihe okwukwe wụ Chineke wee bulie ya elu wee tụọ ya ugo wee sị na ịwụ onye nwere okwukwe kara aka. Great faith. Woman like Christy, that woman could be you, could be me. Where one purpose is to drag you away from the path God has laid for you. Our family marriage council in Kaibia. But for most of the things that we're seeing in this current dispensation, no one will. I have gone before the house, well, nonsense, I can't take it again. I used to take this nonsense. I was going anymore. Never been there before. No more, I won't take it again. You know, the well, to mommy and daddy. This is a different time. We're not going to take all that nonsense. All that nonsense. Nobody is patient. Go to Father and a parish. He asks, no, the time has gone. This is a Father of Borohono. I can't take pay here for the parishioners anymore. Give me Joko. For following Christ, we're not going to take nonsense anymore. Because no more taking nonsense. Whatever I put nonsense, it is not even biblical. A lot of nonsense will come your way. That's when it comes. And you have what it takes to transcend. It is not a mark of no longer, we lack endurance. And we use this as an excuse not to endure hardships anymore. Not to endure hardships.
Muna Father Ibaigara, one of the birthdays of my parishioner. Young people, young adults, they live together 10 years, have a kid, not married. Conversation came up. See, well, who will be here 10 years? Who will the Catholic? Who will the church? Father, you know, I don't think marriage is necessary anymore. We feel like once you get married, you are in bondage. I said, I can't believe my ears. You use that term? That is the nonsense. Exactly what is going on. The change of mindset. So of course, there are individual realities that shouldn't have been in the first place. But we forced it because we are carried away by things that we shouldn't be carried away by. However, a lot of these other things are the pollution and the corruption of the popular society that we have today. And it's obvious that our faith are being depleted. Ya webere nisha ile tatu munne na Chineke n'ụbọchị taa wụ okwukwe wonye Chukwu nyere anyị. You have it. Chineke nyere gị ya. O nyere gị ya maka na ọ hụrụ gị n'anya. O nyere gị ya maka na ị na-eso ụzọ ya. O nyere gị n'ihi na ọ nkwa o kwere anyị ndị na-eso ụzọ ya. And mgbe ahụ ihe ga-abịa na ndụ anyị, that's when we have to pray for that grace. Anyị nagide okwukwe ahụ bawanye, okwukwe ahụ shine ya out, okwukwe ahụ gosipụta onwe ya dịka otu nwa ya si gosipụta onwe ya. So that ọ ga-awụ at the appointed time, at the last of our sojourn on this earth, ị ga-anụkwa olu ahụ dị nwanne Jesu Kristi gwara nwaanyị ahụ sị, ndị bụ nwaanyị a, ndị bụ nwoke a, okwukwe gị ụdịke. Ndị bụ nwaanyị a, ndị bụ nwoke a, okwukwe ga-azọla gị. Ndị bụ nwaanyị a, ndị bụ nwoke a, okwukwe gị aga-emume emume. Ọ ga-ekpere anyị n'isi anyị niile site na Jesu Kristi onye nwe anyị. Kwụrụ n'ọtọ. Ekwe n'otu Chineke.
Chineke hụrụ anyị n'anya wee nye anyị onyinye ime mmụọ nye okwukwe anyị kọsatiere na ya site n'okwukwe ahụ oge ntị n'otu o si aba anyị. Omnipotent reigneth, my Redeemer reigneth. He will answer our prayers when the time comes. Omnipotent reigneth, my Redeemer reigneth. He will answer my prayer when the time comes. Maka anyị bụ ndị kwere ekwe na Kristi, ka anyị na-egosipụta okwukwe na ọrụ ziri ezi mgbe niile iji wee tọgha ndị ekweghị ekwe na Chukwu. Anyị ayọ gị iwe anyị. Omnipotent reigneth, my Redeemer reigneth. He will answer my prayer when the time comes. Maka ndị ọha mmadụ n'obodo dị iche iche, ka anyị na-egosi ezi nghọta na amamihe na mmekọrịta mmadụ na mmadụ ibe ya, ọkacha n'ebe ndị omenala ha pụrụ iche na nke anyị nọ. Anyị ayọ gị ndị nwere anyị. When the time comes, omnipotent reigneth, my Redeemer reigneth. He will answer my prayer when the time comes. Maka ndị ihe na-esiri ike, ka ha nweta ike na Chineke iji wee na-agbalị n'ụzọ dị iche iche ga-enye ndụ ha aka. Anyị ayọ gị ndị nwere anyị. Zamo, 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 Chineke mo, zam, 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 zamo, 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 Chineke mo, zam, zam, zam. Maka ndị ọbịa n'obodo dị iche iche, ọkachasị n'obodo anyị bụ United States, ka ha na-enweta mmeso ọma na ịkwanyere ugwu dịka ezigbo nwa nke Chineke. Anyị ayọ gị iwe anyị. Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. Maka anyị niile nọ n'ọgbakọ okwukwe anyị abụ St. Eugene, ka anyị wepụ ajọ mbunobi ma were ezi obi na-anabata ndị ọbịa n'etiti anyị. Anyị ayọ gị iwe anyị. Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. Maka ndị nwụrụ anwụ, ọkachasị ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'Ozubulu, Anambra Steeti, Charlottesville, Virginia, n'obodo dị iche iche n'ụwa, ka Chineke nabata ha n'alaeze ya ma kasie ndị ọnwụ ha metụrụ obi. Anyị ayọ gị iwe anyị. Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. Anyị kpọpụzienụ nna anyị dị asọ ka o mezuoro anyị ekpere anyị ka ọ dị ụda n'ihu dị nwenụ. Ekene Maria, Chukwu afọma, biko mezuziere anyị ka anyị siri rịọ site na Jesu Kristi onye nwe anyị. Of a tree hymn 4.
Chineke jaya mma ekele ma Chineke jaya mma ekele ụwa onye ọma ka anyị kelee Chineke jaya mma yiri mma onye kere ụwa onye ọma onye ọma onye kere ụwa onye ọma onye ọma kelee Chineke jaya mma ekele yiri mma onye kere ụwa onye ọma mma mma dịrị gị o Chineke ekele dịrị gị o onye ọma mma mma dịrị gị o Chineke ekele dịrị gị o onye ukwu ekele dịrị gị onye na-enye nwa ya mbuli elu dịrị gị o Chukwu ọma ekele dịrị gị o Chineke ekele dịrị gị o Chimama ekele dịrị gị o Chineke mma mma dịrị gị o onye ukwu ekele dịrị gị onye na-enye ngwa ya ekele dịrị gị o onye ọma ezi chimle ya ezi chimle ya ezi chimle ezi chimama ya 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 agọziri ha agọzi ọ gọziri agọzie o mere na ha mma o buliri elu ọ gọzi ezi chimle ezi chimama ezi chimama ezi chimama ezi chimama ezi chimama onye na-enye nwa onye na-enye ọmụmụ ọ gọziri ime ya ọ gọziere ha ọ gọziere agọzi ọ gọziri agọzi ọ gọzi ezi chimle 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 ezi chimle ezi chimle bulie ya ọ bulie ya asị m bulie ha ya anya
asị m ekpere ya yo ọngị ga-enyere m ihe ọ na-emere m asị m ekpere. Glory be to the Lord in the highest. Hallelujah. rịọwanụ ụmụnne m ụmụnna m ka aja mụ n'ụnụ na-achọbụ nke masị Chineke na dike niile ịnaranụ. Onye nwe anyị, biko nara aja anyị na-ehunyere gị. Biko onyinye anyị ji agbanweta onyinye nke ka mma site n'ịhụnyere gị onyinye nke a inyere anyị, mee ka anyị nata onyinye nke bụ gị onwe gị. Anyị na-arịọ gị ka site na Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere anyị ekele. Ọ bụ ihe kwesịrị ezie na-enye ndụ na anyị ga-enye gị ekele oge niile, o nna dị nsọ, site na nwa gị hụrụ n'anya bụ Jesu Kristi. Ya bụ okwu isite ya mee ihe dum, onye isitere ka ọ bịa gbapụta anyị, ụra ahụ site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria iji mejuo uche gị na iji batara gị ndị ga-abụ ndị nke gị edoro nsọ. Ọ gbasara aka nke ọnwụ n'elu obe, ọ bịa merie ọnwụ were gosi na mbilite n'ọnwụ dị, ka anyị soro ndị mmụọ na ndị nsọ niile na-ekwupụta otito gị, were otu olu na-asị: Nna, ịdị nsọ ezie, asọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịmụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu eji ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele n'otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị: n'ahawanụ nke ya rie ya unu niile, nke abụọ ahụ nke a ga-edoro nye maka unu.
otu ahụ kwa si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ụmụazụ ya sị, n'aranụ nke ya ọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ya edebe a ga-agbara n'ihi uru na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke ya na ncheta nke anyị kwupụta ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko oke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ihu gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nke Chukwu na Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tupu ụwa wee keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha wee na-eto gị na-eto oge ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Haleluya, haleluya, ụmụnne na Kristi, ugbu a ka anyị were n'ekpere na onye nzọpụta gị kụziere anyị were kpọkuo Chukwu Nna. Zọpụta anyị na-arịọ gị ose bụrụ ụwa na ajọ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbara ahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke mụ ka m na-enye unu.
elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo ka sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ọbara Kristi chekwaba anyị were na ndụ ebighị ebi. Hymn 88, Chukwu Nwansi Igwe.
site n'ihe ọgbụgba ndụ nke a imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị ji mara rịọ obiọma gị ka ime ka anyị site n'ihi ya n'elu ụwa ya kete n'otito ya n'eluigwe ebe ọ dị ndụ na-achị ebi ebi. Tupu anyị na-aga n'ihu ka anyị kụpụgodoro onwe anyị aka. Unu n'anya unu ya afụ na ụlọ ụka anyị dịka oghe tata o wee bụrụ maka etu ụbọchị si wee dụ na iburu mgbe a na-aka ụka fonu ka na-akụ ebe a na-ajụ ya enwe ụka tata mana ọ na-aga n'iru. Ihe ya agwa onye anwa bụ ihe ọ pụtara bụ na ijere ụka and ị naghị ịnọkwuru na be gị were ekiri nke anyị na-eme ka efu ya. Anyị nwajakwa na-abịa anyị na-eke n'ụlọ na kamgbe m pụtara onwere mgbe m nọkọtara nụ na asị na-emechiri ụlọ ụka etu o si na wee do ụlọ ụka ka a na-agbala ọsọ ka ịgba n'ọsọ ka ị nọrọ ebe anwa ọkwa na eziokwu ya daalụnụ. Anyị emekwa monetize bazaar ka anyị si eme tata. Ndị niile dị nkwadebe ndị kwadoro ịbịa tata ọ ga-abụkwa a ga-emekwa ya ụbọchị ụka ọzọ. Pilgrimage anyị na-ama ọkụ ya. Anyị ada akwado nke Novemba, nke anyị na-akwado bụ nke a ga-eme na April. Ọnwa April 15 to 25. Esi ebe a dịka ndị na-akpa ajụmụ ọ bụ Los Angeles Airport ka ọ bụ San Francisco. A ga-esi ndị nke nọ na LA ebe a ga-esi na Los Angeles wee gaba. Ndị nke si San Francisco ga-esi San Francisco. Eluzie emitie na Tel Aviv na Holy Land ebe anwa. Ọ bụ na elu ebe ahụ ebe a ga-ejegesị aya je Jerusalem, Mount Olive, Dead Sea, Nazareth and Basilica of the Annunciation. Ebe a bụ ebe a ga-ejegasị. Ndị wetagoro fọm ọ gagoro na webụsaịtị ya afụ ụbọchị dị iche iche a ga-eji wee jee ebe dị iche iche. Eji m application and the form ọ bụ na gị agabeghị the website. Ọ bụ na gị etinye ego kwụọ deposit gbaa mbọ hụ na inyere m aha gị ka anyị putuo ya together ka anyị mara ụlọ anyị ha si ebe a eje. Anyị dị inyere m aha gị ọ na inyere fada onwekwana ihe ya ajụ gbara gụgharị ị nwere ike kpọọ mụnwa ma amaghị ajụkwa m nnọọ ka o si wee do. O nwere ndị nke Speakersfield wee kpọ rapụ ozi ma mụnwa amarozi ndị ha bụ ndị dị etu ọ bụrụ na ozi luo ha ntị ha mee ka anyị malụ. Then anyị na-ayọkwa otu dị iche iche ndị nne ndị nna young adult ka anyị zisa ozi ka ozi luo onye ọbụla aka. Igbo himba uko anyị ka dịkwa ndị ọbụla chọrọ ya $25 one fọrọnụ ụlọ afọ Emilia mmụọ megha. Kịta ana m akpọlite Bọni Ezechukwu ka ọ kwụrụ ọtọ. Ọ bụrụkwa na onye beghị Uju Ezechukwu na ya ka o soro kwụrụ ọtọ. Ihe m ji akpọlite ya bụ dịka anyị si eme. Bọni na onwe ya younger brother ya nwụrụ 54 years old n'ọnwa mkpụrụ ụbọchị anọ n'ọnwa nke anyị nọ na ya. Wee luzie Ọgọst 15 mamụ ya wee sikwuo ya na ya anarago were nakwuwe. So ozu abụọ dọọlụ ya Bọni na Uju anyị na-asụ unu ndo. Anyị malụ ka anyị si eme ka anyị gbalue n'ụzọ dị iche iche ka anyị si eme. Daalụnụ.
ọzọzi Igbo dịka anyị si wee kwu na mas anyị si wee fụ ndị ya ọlụ fada fada na onwe ya April 16 bụ birthday ya August 16 bụ birthday ya August 18 bụrụzie gịnị ọ na-eleta ụbọchị ochie fada so anyị ekwezi ofu ka anyị ekwe ịbụa anyị ebidogoro na nke bụ ụzọ a mụrụ ya mụọ were chie fada ọkwa eziokwu happy birthday to you fada kwụrụ ọtọ happy birthday to you happy birthday dear father happy birthday to you. Ebo Kochukwu bebe n'usoro nkene kesede n'usoro nkene kesede Ebo Kochukwu bebe n'usoro nkene kesede Father Dalo and congratulations. Kitazi anyị abanye mmemme monetize bazaar nke anyị na-eme dịka anyị si wee ma n'ọkwa. Ana m akpọlite elele anya ndị na-ahụ ihe gbasara bazaar ka m kpọlite Ben Amadi na-akpọkwa Chris Obieje Talking Take. Onwezie ndị ọzọ so ha eme ka anyị pụtaba ozugbo ka anyị niile pụtaba ka unu duo anyị ka anyị gaba n'iru. God is good all the time. Unu afụgo ntata na unu ka anyị ghere oge mana anyị ga-eme ihe Chineke kwadola anyị ka anyị na-eme ka mmakwa ọkwa tupu ekekwe envelopes ekpete envelope n'azụ ike dịkọra onyeisi ndị otu ihe sokwu wepụtakwuo anyị n'idi ya ebe ndị ọshas ka anyị kee envelopes ka ọ na-aga n'iru ebe anyị agbapị ọsọ asị gị gbapị ọsọ ọkwa dị mkpa lota na ka anyị si eme na baza anyị efi bụ $500 ụlọ efi then ewu bụ $350 ọkụnụ malụ anyị ga-ebido from otu dị iche iche onwe family si chọọ ịpụta kịta ka ha kwado wee pụtaba family ọbụla ga-apụta gbadaa nọ kịta ọ bụla efi ka unu chọọ ọ bụla ụda ewu anyị nwere ndị n'ebe a na-ahazi ya ka anyị gaba n'azụ ka anyị kwụnye ozugbo ndekwa ya unu nweta maịkị unu enye anyị onu ịta bụ ezinụlọ amụchie ọ bụ ha na-aga ezinụlọ amụchie ọ bụ ha na-aga ezinụlọ amụchie na-agbagọta ọ bụ ha na-aga ezinụlọ amụchie ụda efi dị na this side efi bụ this side ewu bụ that side ụdọ efi dị ebe a bụ ụdọ efi ezinụlọ amụchie ezinụlọ mba na-efo ọ bụ ha
ezinụlọ Martin Ọhịa Martin Ọhịa ekele dịrị gị o ezinụlọ Abadelia Njọkụ ekele dịrị gị o ọnụ m juru n'ekele ọnụ m juru n'ekele Chineke anyị na-ekele gị o ọkụ juru ebe i mere ndụ anyị juru onye na-enye ndụ anyị na-acha gị ma ekele ebe i mere ka family. onye na-enye mba anyị na-ekele gị o ekele ebe i mere ndụ anyị Martin Ọhịa family. onye na-enye ndụ anyị na-ekele gị o ọ bụ ha na-aga ebe i mere ka ndụ ama juru onye na-enye ụba anyị na-acha gị ma ekele ebe i mere ndụ bara gị ibe Chika anyị ka anyị na-ekele gị ebe i mere ndụ bara m onye na-enye ndụ anyị na-ekele gị ekele ebe i mere ndụ bara m Celestine Njọkụ family. Chika dibịa anyị na-acha gị ma ekele ebe i mere ndụ bara gị onye na-enye ndụ anyị na-acha gị ma ekele ebe i mere ndụ bara m enwere onye ọzọ Odin family. Odin ọnụ family. m jere n'ekele ọnụ anyị jere n'ekele Chineke anyị na-ekele gị ebe i mere ndụ bara m anyị na-ekele gị Ana m apụdere Hefe family. ebe i mere ndụ bara m Hefe family. omemma nara ekele dị mma omemma nara ekele omemma nara ekele dị mma omemma nara ekele Daalụ Ibe family. Daalụ. Daalụ. ọzọ nna dị omemma ọ bụ ha na-aga omemma nara ekele dị mma omemma nara Mike Eze Agwụla omemma nara ekele dị mma onye na-enye ndụ nara ekele omemma nara ekele dị mma omemma nara ekele kịta bụ ndị Knight of St. John omemma nara ekele omemma nara ekele dị mma omemma nara ekele nara ekele aka na-enye udo nara ekele onye na-enye ụba nara ekele omemma isi nara ekele omemma nara ekele dị mma omemma nara ekele omemma nara ekele dị mma omemma biko nara ekele o nwere onye ọ na-ekele o nwere onye ọ ihe kere na-ekele ọ bụ ya na-aga ezinụlọ ihe kere ọ na-aga o nwere onye mere ihe ọma ezinụlọ ihe kere emere o nwere onye John mere ihe ọma nwere onye ọ na-emere o nwere onye ọ na-emere ihe ọma Ibe family. emere o nwere onye ọ na-emere ihe ọma o nwere onye ọ naghị agọzi o nwere onye ọ na-emere ihe ọma o nwere onye ọ naghị emere o nwere onye ọ naghị emere ihe ọma ọ bụrụ n'iwe anyị ego ọ bụrụ n'iwe anyị ego onye
and ladies of St. John. Nice and ladies of St. John. Ladies of St. John. Nice and ladies of St. John. Ladies of St. John. Everyone in the hearing. Here is God. All the women in the jacket. Here is God. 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 What can everyone in here is on? Living in a castle. Here is on. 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 The choir. The
Kai call on the Wayaka. Kai call on the Wayaka. Now, when you up on Ilana, I was a idea can let you, but I can I hear put to Nabi Feni or Pezoku. Kai call on Loka to Wayaka. Well, Kukualan Loka to Ukatuni Nekaloka. The man Savas, Kayana Akapurite. Wele keleze onye ọbụla ndị mụ na ha lụrụ ọrụ ndị na-agbasara anyị ozi na teknọlọji maazị ụmụnne kwa anyị na-ekene gị na-ekene onye ọbụla n'ebe a na-ekene ma ndị nne ma ndị nna ndị youth onye ọbụla sọrọ wee kwụnyela anyị dịka ụka tata lotakwanụ n'izu ụka na-abịa abịa anyị ka ya ezukọkwa ọzọ wee bidokwa ebe anyị kwụsị iji wee kwalite na-ekenekwa Chineke na monetize bazaar nke anyị na-eme n'afọ 2023 n'aha ndị niile nyere aka ka ọ gaa ọfụma tata ma ndị na-ege anyị ntị n'ikuku abụ Chris Obieje aka Talking Worldwide na-ekene ndị ahụ birikwana ndị nwe mmadụ n'otu aka ahụ ka anyị na-ekene ezinụlọ Akpam bụ ndị nke kubatalụ nwa tata aka nọ ebe a ha kwụrụ ọtọ the Akpam family ke ndị akubatalụ nwa okay ma anụ m oge nwa na-ebe akwa ma dị mma anyị na-ekenekwa dịka esi wee kene anyị kenere ndị fada akpọga anyị ndị ha bụ ha ncha bụ ọlụ diocese ka o si wee do anyị na-ekene ya daalụnụ Namechi, Father Jude, thank you so much once again for opportunity in Irani, Edia Chua Jamisa, and the Father Monahaso. Father, we have one Mama, Father Chrysanthus, God. Yeah, Manatupo, America, Rorona, Uruala. So, Father, now. Father Isaac, you want your sinner, and all narrow leaves up before Gabarum. So, Father, none. Yeah, I'm on one book on your sinner, so like Father Isaac. This Eugene, I truly want to thank you. Actually, make I was so proud to identify with you during the African Eucharistic Congress, especially with the outing of your children, the youth and the young adults. Our own economy has our generational wealth,
passing on generational faith. And the parents, the adults, Pinanana, the Kujitanaka Onoji, Omaka, and St. Eugene, thank you for the faith and your support, Father Nachi Parishai, on these things. Amen. Akai Puranato. Onewani Naneruno. Kachobagi Kanine Vaziano Na Nawa Namosa. Lawano Misa Wosiro.